mgbe ụka ga-abịala ego na anyị na-evule ozu nwaanyị a na-evi evu efulego ebe na beta ụka abịa aga na-ega eme ya anyị na-ekwu bụ pịọ omenala gị Iheaka ihe ejide ama anyị bụ gị Iheaka ndị oleba na-akwa n'ọnwụ ndị a na-akwa n'ọnwụ bụ ndị gị obodo na-akwa nna gị ọnwụ n'ikpeazụ bụ ụka bịara omenala real omenala ka ihe kacha akwa ọnwụ ọ bụrụ na n'igwe dịka example na mba igwe ahụ a ga-ejeje agwa onye isi onye abụla onyeisi obodo na-enwe aga anwụ ya bụ na asị na onyeisi amaghọ na ọnwụ ugboro mana ameghị ajejeje agwa m onye isi ejere ebe onye isi ụmụada ji gwa ma mgbe obelebe ji obodo nfe bịa kọmile evuru nwoke dọị anyị anaghị achị ozu na mọchụarị bịara abịa n'ọbụ onye nwụọ n'elibe eliko onugị ma nwa gị ọkpara nọ kasị chere ma chọde nwa ya gị ọkpara mgbe a nọle ka ọ nọrụpa anya ezideni mkpe egbu na anyị nwere ihe anyị echekwa ogo ozu ọkpara ga-afụ ya n'anya na anaghị elie ya na ada ga n'ogo so na ọkpara bụ anyị mara ihe ka adarị anụ igwe abịa na Iheaka ihe gbasara Iheaka onwe ndị ya na Iheaka lụrụ ọgụ mgbe gboo mana mgbe gboo na ọbelata na ọ bụ ịdịchwarị m ndịchwarị gị Obollo achọtaghị Iheaka anyị jenu ha ọgụ lụrụ ọgụ lụkpọ ha n'anya ala ya dị n'Umuitodo ya dị kemgbe mgbe akpanya iru Obollo na-asụ ewe mgbe akpanya sị bụje ga akpanya na ọ bụ Iheaka nwe mgbe ọmụ ha nere Iheaka mgbe ọmụ anyị bụ community there Ibagwa ala achọtaghị anyị jere ọgụ mana ikiginu ọkparigbo ọgụ mgbe ọmụ ba alụrụ nke bụ ọgụ kparigbo ọgụ ọ na Nsụka lokal gọọmenti na Ibagwa ala bụ ọdụ anyị lụrara ọgụ lụkpọ ana anyị kọmuniti ya na ekemgbe mbụ ọkparigbo gịnụ Iheaka ndị ọzọ ọdịnanya adị n'ọba anyị lara mbụ ji alụ ọgụ mbụ ndị bụ mbụ vuko nọ Ibagwa nọ beta ọbụ Iheaka abụọ achọtara mbụ ya bụ anyị bụ na eze mbụ anyị bụrụ eze mbụ m na ọkparigbo Iheaka bụrụ eze mbụ m onufu ezugo ndị ugwu na were chọtakwa m anyị jekwa mgbe m jee lụrụ ọgụ lụrụ kpọọ anụ anyị ba na ekegị ọgba gị na Iheaka ọgba Iheaka anyị nwere community mbọ anyị nwere primary school onwe ihe anyị ga-eme mbọ igwe okwu ga na-atụ alili abịa na Iheaka ihe gbasara Iheaka onwe ndị ya na Iheaka lụrụ ọgụ mgbe gboo mana mgbe gboo na ọbelata na ọ bụ ịdịchwarị m ndịchwarị gị Iheaka a na-asị Iheaka bụ a great warrior ọ bụ ogeno dinta abụọ bụ from ịda ọ lụsiri ọgụ ike ka nwoke si alụ ọgụ eshi mba achọta gịnị Iheaka agwara m na Iheaka bụ gịnị ancient gịnị kingdom Obollo achọtaghị Iheaka anyị jenu ha ọgụ lụrụ ọgụ lụkpọ ha n'anya ala ya dị n'Umuitodo ya dị kemgbe mgbe akpanya iru Obollo na-asụ ewe mgbe akpanya sị bụje ga akpanya na ọ bụ Iheaka nwe mgbe ọmụ ha nere Iheaka mgbe ọmụ anyị bụ community there Ibagwa ala achọtaghị anyị
anyị jere ọgụ ma na-eke gịnị ọkparigbo gịnị ọkparigbo ọgụ mgbe ọmụba alụrụ nke bụ ọgụ ọkparigbo ọgụ ọ bụ na Nsụka lokal gọọmenti na Ibagwa ala bụ ọdụ anyị lụrara ọgụ lụkpọ ana anyị kọmuniti ya na ekemgbe mbụ ọkparigbo gịnị Iheaka ndị ọzọ ọdịnala anyị adị n'ọba anyị lara mbụ ji alụ ọgụ mgbe mbụ ndị bụ mbọ mbụ vuko nọ Ibagwa nọ beta ọbụ Iheaka abụọ achọtara mbụ ya bụ anyị bụ na eze mbọ anyị bụrụ eze mbọ m na ọkparigbo Iheaka bụrụ eze mbọ m onufu ezugo ndị ugwu na were chọtakwa m anyị jekwa mmemme m jee lụrụ ọgụ lụrụ kpọọ anụ anyị ba na gịnị ọgba gịnị Iheaka ọgba Iheaka anyị nwere kọmuniti mbọm anyị nwere praịmarị skuul onwe ihe anyị ga-eme mbọm o nwere mgbe ọzọ akọcha akọ bete tọn ma bụ mgbe a nụrụ anyị gịnị anyị ga-abịa kọmuniti ba ike nke Chukwu na anyị ga-enwe ụzọ ọtọnọmọs na ha niile anyị enwe m ọtọnọmọs na ọkparigbo mgbe anyị ga na-achọrọ ọtọnọmọs ga m n'Udenu Akpanya anyị ga-achọkwa ọtọnọmọs na Ewenu Ihunowerre Iheaka lụsịrị gị ike mgbe ha niile mbe na ka hele mana ha bụ ndị Iheaka oyishi ruo oge na hele na-alata be anyị oyishi nke m gedegede bụ na ọkparigbo kere ha mmadụ Okonkwo-Eke ya bụ oyishi nke m mgbe obubu na Nsụka lokal gọọmenti maka anyị emeghị izu nọ na-alata so na ihe niile na-alata echi na-alata anyị na-azụ igwe na ihe na-alata ya na anyị na-eme a na-akwụ ọnwụ ihe na-abịa anyị na ihe na-emekote te ndị nọ Umuitodo te ndị nọ ọgba te ndị nọ ọkparigbo ihe ka ọ bụghị n'ụhọm abịa na abịghị emekọ n'ụmụ na-eme mmemme ma ọ nwere unu na-eme ga ọgbakọ ndị Iheaka ndị ọgaranya nọgide ego ji wụọ ọjị naganu okomoko nna m daalụ Iheaka agbakọrọ ga na-eme mmemme onye abụla onyeisi nọchiri anya onyeisi Ekoyi ya bụ mmemme ọ ya ga-agọ ọha ọjị o wuru n'ọchọ onyeisi ugo wuru n'ọchọ onyeisi ekụtara onyeisi ekụtara ụlọ wuru n'ọchọ onyeisi ekụtara ya ege ya bụ like ma ọ bụ na ndị onye onyeisi na-efe anọ nwere ike isi onye nke onu gburu ọ bụ na o nwere isi nọ mbọ m na o nwere nwatakịrị ya nọ mbọ m ọ bụte onye ama nọ mbọ m ma a si that side ọ dị ewu ọjị na ha igwe ihe ọzọ ntụme njuma bụ abịa na gbasara ịkwọ ọnwụ n'Iheaka anyị were n'Iheaka n'obi Iheaka anyị nọ ịma na nwere ka a na-abịa asị gị na a na-akwọ ọnwụ na na-egbe eshu igbumenụ nna gị eshu ma ọ bụ na ego onye ga-akwala ego ọnwụ eji mba na-eme asị gị apatụrụ ude eshu eka na ego ji ụgwọ ọnwụ nnekwu ma oge ụfọdụ na-abịa asị gị like onwe onye na-akwakọ n'ọnwụ asị gị na nna gị na-eji ụgwọ eshu na-egbuchi eshu n'ụfụ azụ o nwere unu ji akwụ ụgwọ eshu n'Iheaka ka ọ bụ eshu bụ unu ji akwa ekele m unu ihe mụ na nwa bụ unu bịara bụ izideke nke ịtọ omenala Iheaka anyị bụ gịnị na ị na-enya nwa be na nwa bụ oke gịnị Iheaka anyị from Ekoyi ị na-enya nwa be na onye bụ mkpo oji ugo anyị nwere 4 kwọta n'Iheaka ka anyị asị n'Iheaka mụrụ ụmụ ịnọ onye na nwa bụ gịnị mkpo oji gịnị like Iheaka anyị zuru ezu nwa be ihe mụ bụ ezideke nke ịtọ n'Iheaka niile ka onye mụsoro ede amegị na mkpụrụ ọma ka ọ kọwara abụ Iheaka shagịn akwa gịnị ọnwụ ihe m ji agbakọ onye na abụ na mgbe gboo Iheaka ji akwa ọnwụ bụ gịnị eshu onye ga-eri gị eshu na nna a na-agba ya gịnị ụgwọ eshu bụ Iheaka ji gịnị akwa ọnwụ mgbe onye Iheaka ga-egbiri na eshu n'iri ga na eshu
agide ju ukpe eshu eka ikpeazụ ma baga na-eri anụ eshu mgbe anyị bụ ụmụntakịrị a na-eri anụ eshu bikọ nri ga-akwara gị na mgbe n'ikpeazụ ma bụ ka bụ mgbe ebe ị ga na eshu ihe anyị ji akwụ ọnwụ bụ gị na eshu ya bụ ihe ka a ji gị na akwụọ gị na ọnwụ onye ga-agburu gị eshu na a na-agba ya ụgwọ anyị amaghị ebule anyị amaghị onu ihe anyị mara bụ gị na eshu ya bụ omenala gị na ihe ka anyị ejigo na akwụ ụgwọ onu anụ sole gị n'igbere ebule iji afatịla eshu eka anụ sole gị n'igbere egwu iji afatịla eshu eka n'ihe anyị mara bụ gboonu na agịgị na eshu maka ndị aja amụ nta maka ndị aja amụ leg maka ndị aja amụ 200 years mgbe ụka ga-abịa leg na anyị na-evule ozu nwaanyị a na-evi evu efulego ebe na beta ụka abịa aga na-ege eme ya anyị na-ekwu bụ pịọ omenala gị na ihe ka ihe ejiji ama anyị bụ gị na ihe ka adịghị eto ife ka m shiri agụzụ gị n'ọnwa bi anyị enwego autonomous anyị enwego leak autonomous nwe ka autonomous nwe ideki ihe ka autonomous igwe ideki ihe ka we have 3 autonomous so n'omenala ihe ka adịghị gị na iche anyị na-emegbu ihe niile ndị na-anaghị eme onu ma ndị na-anaghị eme onu ma ndị na-anaghị eme onu n'ihe ka abụghị na ihe ka ọnwụ anyị na-akwa ị ga-akwa gị ọnwụ na nna gị na-abịa gị na ụgwọ abịa na ịkwa ọnwụ ndị oleba na-akwa n'ọnwụ ndị a na-akwa n'ọnwụ bụ ndị gị na obodo na-akwa nna gị na ọnwụ n'ikpeazụ bụ ụka bịara omenala real omenala ka ihe kacha akwụ ọnwụ ọ bụrụ na n'igwe dịka example na mba igwe anwụ a ga-ejeje agwa onye isi onye abụla onyeisi obodo na-enwe aga anwụ ya bụ na asị na onyeisi amaghọ na ọnwụ ugboro mana ameghị ajejeje agwa m onye isi ejere ebe onye isi ụmụada ji gwa ma mgbe obelebe ji obodo nfe bịa kọmile evuru nwoke dọị anyị anaghị achị ozu na mọchụarị bịara abịa n'ọbụ onye nwụọ na-elibe eliko onu gị ma nwa gị ọkpara nọ kasị chere ma chọde nwa ya gị na ọkpara mgbe a nọle ka ọ nọrụpa anya ezideni mgbe egbu na anyị nwere ihe anyị echekwa gị ozu ọkpara ga-afụ ya n'anya na anaghị elie ya na ada ga n'ogu so na ọkpara bụ anyị mara ihe ka adarị anụ ọkpara lata na-egwu eme ala evri elibe onye ọm chọrọ ikwu ozu ndị ahịa chikwara ebe onye isi asị onye isi na ha ebutekwara gba oke ezo na onye isi emere mmekpo na ezo n'ụmụada ọhụrụ ka echile n'ụmụada alata ọkpa ekekara ụrụ ọnwụ ke na anọ ọdegide egwu mere omenala mekpo o nwere anyị na-eke obonyi ọ bụrụ ji kpa gbachiri ike n'obodo eweta obonyi aga na ichi na obonyi ndị ọgaranya gara ekwe gara ga na-ada ụtụtụ ụmụada mere nke ha emekpo nne obodo nfe vụrụ mmadụ iche iche o nweghị mma ihe ka ga-enweghị na-eme abịa tijere o ihe anyị na-eke ijere bụ ogene adada teekpe o nweghị mma anyị ga-enweghị na-abịa ụmụada anọ aga egwu ndị jikom nọ ndị nwere egwu omenala ha na-echu na-akwado nwoke kwakpọrọ nwoke ala na ege udo ma ọ bụ na ọ bụ nwaanyị be nwe ebilitere ebe a na-ebilite na-eji ebe onye isi ụmụada lade ụrụ ọnwụ be nwe enyi mgbe ọlụjele gị ji ọlụda ji mgbe ọlụjele ji tọọ bụ na ịtọkọ na ijekọ ọ bụ na wen akpanya na anyị ijekọ ndị ma ndị gbara anyị gburugburu
na ụmụada ejegide ha ejere na njukom ejeje zuteghi na-aja evuletere ozu nwa ji evu abụghị ozi egana live n'ọba ekwanufa oji na njukom ikpere ekwanufa agagiji egwu o nwere ihe a na-eke ishi igbo ọba agbamaya bụ ọba adagịnụ vulite adanfa agagiji egwu ke onye ka na ya onye kikede anaghị evu nwoke ga-adịghị ike emekọ m na-eji ọsọ tọbụrụ na ịtọkọ na oju ọsọ ma a na-evulite ha na moto ha gbada ruo mgbe a na-evule nwaanyị njuom ya agagide egwu njikom ruo ha chere njuom bikọ na njikom bụ ọsọ ma ha anaghị ene anya n'azụ ha anaghị ene ine anya n'azụ n'ide na-enwu ine anya n'azụ n'ide n'ọbụ ka ịgbaja gbagiji egwu ka ịgbaja njikom giji egwu njuom giji egwu oruzie mbọ a na ezu ike na nwaanyị ngana alarute ebe evuru abụọ fadobe na nwaanyị ọzọ alarụ n'udo ya bụ ka ihe kacha kwụ nwoke na ọgwụ nwaanyị ndị nwa ọnwụ nwaanyị eshun fa na-ere gburu gbọm na ya kpara aja wenu be nwoke ọ bụ na hom be na mgbe a na-egbe eshun fa onye were obie ndị ọzọ were obi ewelego ụmụada nke ha bikọsa na akpụ ihe ewu nwugo ogodo ya ndị eju mmadụ bụ ewu nke ha nfa ha bịa anaghị egburu eme nke ha na-eshi ụlaja be nwoke n'ebe nna nwoke nna nwaanyị ebe nna nwaanyị so onye isi nwe ishu a na-akwa n'ihe ka ọnwa na-akwa n'ihe ka nwatakịrị onye ruo mere ogo uto na ọ bụ onye ishiba na-egbu n'ishu nwaanyị ruo mere olumara ji bụ onye ishiba na-egbu n'ishu so na onye ishiba anyị na-akpụla n'ishu anyị ma ọ n'ụka abịa omenala gbawa a na-akụzi nwayọọ nwayọọ onye ga-anị ga-eju ụka bụ nwa ba na-eme from ancient time to now ma onye na-eju ụka na ndị ụka emedo ome ọ na-ada n'anya ukwu. Thank you. Abịa na ịkọ ihe gbasara ili mana mgbe m nọ mara aga na ata nrụrụsị nọmdị na akọ ndị ole enwe ịkọ ili mbọ mgburu ka omenala ihe kacha ada ịtụrụ uto ịtụgo uto na onye nwụrụ n'ọbụ obodo na-akọ na agụ ili ijuru ụgwọ ịkwụsha akọmanụ gị ili ịkpọta nna amị kpọta polisi na anyị anaghị ege ntị anyị anaghị ege ntị oles bịa ya ekpom ihe ka n'ọbụ ndị nwe ego na ọnwụ na-akọ nwa na-achị ili ma ọ lara oge na oge na udo tendụ ụka tendụ omenala ya bụ omenala anyị okwu ga na-atọ anyị nna m asị m njikwa magụ nwere m cheta esi m njụmagụ onye na-eke ihe ka bịa latara mgbasara ihe ka webụ mgbe ọ nọrọ mgbe ọ latara izu. Okay, thank you. Ya bụ ọsha nwoke na mgbe ọ nọrọ mgbe ọ latara Ekoe bụ na Umokome ya mgbe ọ nọrọ mbụ Umokome bụ na Ekoe ward Umokome bụ na Ekoe ward igwe mgbe anyị na-akọwa n'ime gbasara ọnwụ ka esi ili ọnwụ inwe gị kwutere maka ụmụada nwaanyị alụfụrụ jeje mgbe ọzọ afọ isi nke onye ọmụ nwụrụ esi elige na-abịa bulete ozu onye ọmụ kwa gwa m ihe gbasara ya bụ ibulete ozu n'ụfụ. Ọ dị ka mgbe m kwuru na ọ bụkwa ụwa na-ada ba na-echenji anọtara echenji mgbe gboo bụ emegburu omenala evulego ozu onye ọmụ betoruzu n'ikpeazụ akwụsị ya ga-abụ ọba nfa evu bụ ọba ji azụ ashwa ihe ilu nwere ọ bụ ishibe ọ bụ ama m ihe ndị bụ na-akpọ nkata ga-enwe okwe a ga-atinye ọkụkọ n'ime ya bụ nkata ụgọdụ ta ọkụkọ tikekwa ya bụ omenala na-eme de na-eke abụbụ ihe mfọ na-eyuzu ka ekpozerie lana be onwere mgbagharị general like ịbịa na Ekoe na onwere mgbe a na-evule ndị Ekoe ịbịa na ugo na onwere mgbe a na-evule ndị ugo
ọnụ mmadụ aka na-eke ịbịa n'ekụtara na o nwere mgbe a na-evule ihe ịbịa n'ekụtara ego buli ike o nwere mgbe ihe ọ dịbụ fọ ọdụmọdụ afọ n'ihe ka so ịchịkwa ọta nwere mgbe ha na-evule onye nke ha that ihe fa were na destin ihe ụmụ nwoke na-evu ekwa ahụ nwaanyị yuzuru n'ofu onye ejide n'aka eka nke ọzọ ofu onye ejidekwa like this na ha ebido vụzere nwaanyị lazie ebe ọma ya m na-evuru nwaanyị ahụ la kedụ spiriti megịnị larụ negịnị n'udo ka ha si believe oge nke ha nwa ya na-evule na afọ ma spirit larụ n'udo na ọlarụ medata onye ya na-akụ mgbe ọlụ jere ji jere alụje n'ọkwụkwọ ọgụ mgbe ma ọ larụ n'udo larụ n'udo ya bụ the meaning isi onye anyị ga-akwụ mgbe alụjere ya bụ omenala anyị ọkwụ ga na-atụ anyị lile o ndị nna m nna m daga asị m jụ ma abịa n'Iheaka na-eme na enwere gị esikwakọ n'ụzọ mgbe ọdụ bifo n'ụka abịalagide gị Iheaka ji akwago ụzọ Iheaka ekelechi m ha like to na Iheaka n'ọbụ n'ikpeazụ bụ ụka batara na mgbe bụ ime obodo ya bụ n'omenala bụ eji akwụ ọnwụ kemgbe ọmụ to na ọ bụrụ na ajụjụ akwụ ọnwụ onye ke na-eje agwa onye isi na ka ejikọji akwa nwa abụọ gwa ma ya gbaa na ejikọji akwa to oru ụbọchị nfagịrị asịgị na akwa bụ ọnwụ na mgbe anfara ego na ụmụ na-agụ asetụla ama to na eshu nufu iji akwa bụ nwa na ọ bụrụ na egboe na onye isi obodo nufe nwere usoro o nwere na ya bụ eshu ma ụmụnna nwere usoro ha nwere na ya bụ eshu ya bụ ọchọrọ be ndị be anyị n'ike mee gị na onwe gị bụ onye na-akwụ ọnwụ nwere nke gị na ya bụ eshu to n'ọbụ mfagidebọbụ emede ewe ya chidome emekpoyi ọgara ejisi emedata eshu n'usoro like that n'ọbụ ya bụ na ịkwadome ha ọnwụ onye ike ya bụ ọnwụ ji kpa n'ebe mana ọ bụrụ na ọ bụ onye enye like nwunye onye na-enwụrụ na-eji ji ọnwụ before n'obodo ikume okego nfa bụ ndị ọgọ gbọbụ ikudekukpo akwudeko ya adịkwudekukpo na-eji ji ọnwụ bụ ndị mmọrọ nwa onye nfe jikoji akwa uti mmanya ọjị ji akụwata dị ha ka ha kwadotere nke nwa ha abụọ to n'onwe nke na-asụ ya aja akpụlata nụ eshue ka omunu ji abịa bịa akpụ ya bịa erie to na-enwe nke na-asụ na-eji abịa bịa erie ọ bụ na-esi na ya bịa erie na-esi na ya bịa eri n'ụka na ha mbelete ma esi na ọ bụ sọ kpụlọta na ha ofu na ọ bụ akwara ọnwụ nfe akwadekwagbo chi ebọ na onye nfe kwara ọnwụ ebeme mmadụ na-enye n'ihe ka ma akpụlaga eshu na mbe mfe na-eshi ma mgbe ọ bụrụ nwunye ọzọ na mgbe nwunye shi to onye mana ha agara egwu jereje ruo mgbe nfe akpụlara data eshu na o nwere mmanya ndị nfa na-evute isi eshu mgbe ha jikọja akpụ ya ewu ọkpụlachije n'azụ to na-efebanye shi eme ihe gbasara ọnwụ mgbe mbụ eji mekọrọ n'usoro omenala mana enwechwa n'ụka bịara bata to ọ ga-abụ ọ bụrụ na na-akwụ ọnwụ na ijeme n'ụlọ ụka to ọ bụrụ na nwere ka ọ dị ya echekumenu gị mere mezuo mara na ndị ụka gaja abịa na to mee ị ga-emezude gị na ibudo ego onye ụka to na mfa ihe elebara ọ ga-abụzọ mfa abụọ n'ọzọ dị ka ihe nọrịrị mgbe mbụ mara ga onye ụka kwago na nwere ihe gbasara ụmụ na nọ na-emezunu n'ofu ka ha ji emezunu ụmụ na nke ha eji mere eze nke ụka maka na abịa na ishu nufe
a na-evuje n'onye isi kemgbe gboo ga-abụ ndị ụka ga na-eri n'ọbọbeghị kee ndị ụka kpụrụ nke ha anụ m na nke ha onye nwe ọnwụ wuru abịa na-eshu na ya kpụgị n'ụmụ na eshu nke ha anụ nwere mgbe ọ bụ amasị gị na na-eme enu m ụzọ ụka na ọmụka ba na-akpụ eshu abịa na ebe anyị nne ọbụgo eshu nfe jiri ya akwụ ọnwụ gere bikos ụmụ ndị ka ga-adịghị bụ eshu nna bụ ihe enwele tọ ha jiri ya akwụ ya bụ ọnwụ n'ihe ya na-eme ya bụ eshu bụ nọọ n'ụtụtụ ndị ụka bịa egboyi ha egboyi ha bụ mede emegboyi ha wuru nke ha na onye nwee ọbụ ya na-akwasị da ọnwụ ewufute nke jekonu mụ na wụziri nke ruru ya na onwe o ji emezi mkpa ọ bụghị mgbe ndị ụmụ na-abịa sị na-eshubọ n'ụkpụrụ na mba yo ọ bụ ndị ụka be ụga dị ma ọ bụrụ onye ọm na-eji ụka na ọ bụ ndị ụka ya abịa afụ maka data ishu ma ọ bụghị ọ ga-ada ndị ụmụ n'okwu ọ ga-ada okwu mana ọ bụrụ onye isi si na-eju ụka ha be the same thing he be ndị ụka nwe ishu ọ na-asụkọ ọnụ ma ọ bụrụ bụ onye isi n'oyi menụ n'ihe gbasara onye isi mba mana mgbe m jere a na-akwụ ọnwa asị gị na ndị ụka bịara bịa na ndị omenala wọtachuriri azụ ndị nwe ọnwụ wọtachuriri bụ ese akwa edego ọnwụ n'ihe ma m na-akwa edego n'ebe ndị ụka kpụrụ eshu na-akwa edego ọnwụ ịbịa n'Iheaka n'ụdị ihe dị mfe ga-eme maka na Iheaka mara amụta to na obere ihe na ha akọshọrọ ụmụ nwe mamara ihe na-eme to na ka ụka batara in oga onye isi echila mamara na ị ga-eje gị ụka na ga-ejeleje eche maka anụ echele maka anụ because na mgbe gbonfe na ichiri onye isi na ideka igwe ideka eze maka na akwamudo nwetọ na mont na anụ na dọrọbeghị obutega na abịa abụọ maka na obi ile bụ onye isi nwee ma ya evi okwu ya na onye isi nwee onye so onye isi bịa nke owo tụfuru aka to ofu na ekporo na ime obodo anagwo to mana nwọsị na-eme n'ụzọ ka onye isi a na-agwa onye isi na-akụ ọnwụ na nke rutere oworu agwa mafara n'ozu anyị ya bụ